Maggie, because I told him on your so come get in and Nisi. Maggie, help on them, no. Help on your 2 months. Can you send? Eh? Oh, no, 2 months. Nanya. Or him the leg, le bag the ganya she. Walk anya tangele. What could Yanya? Get him. It's him hemen. But we have him here for a leg. It would then no. It wouldn't know. Makasa chaga, digger, Yagarachasanga. I'm me, Yagarachasanga. It's monions. My great Capoge Maggie. Eh? Up by the gram Magana and Gonyos. Eh? Mamma Chotram wine. I go me a mum got Chotram wine malo. Look at the Hymeno Nagana, she couldn't name wine and she's in me. You got here. Eh? Mona, she get never. Nah. Friday good fronte. Menyagun the model. Ball and black bora. The medical hen shing him now. Like we could question. Like we could question. So I got woogie. I'm up on him on a yard in a mill. You hit my hackagama. Gakwana shrine. Gakazot and dumbo marry her hand. Because never, never, 2 months. I don't want your side in Mancha. What actually happened? Do my bonnet onions. On your ticket, she did. I'm some do what dinner onions, so. Your ticket, she did. Yeah, coffee for me, and why ANAMBRA? Chicken. Why ANAMBRA is about to go for. Yeah, I don't know the stove. I'm happy on you. Again. And why ANAMBRA? Irishike diabo. Maggie, a chance coming in okay knock at a shift to a fendoba. Eba knew about location enyelum as the oldest tenant in Eba. Landlord in Yelmeba. Muddy Ebu Quanifa Moza. Muddy Ebu in Fedobeba. Mango one again. It will Kulamo. It will Kulamo. Mamma him jabag and get it. I'm him jabag. Check out what he had to feed. Muna yonye buzo chebana. I'm one on Ika. Oh, what about the Kadamala? I can't come back right here. You're hungry than I walk. I guess you could Islander. Yakadam. Get up, Rapan. Manchi. Island also. It was after it. The Lana came back. Opaki. Oh. You make me again. You going in there, I'm getting my location. I'm not a running. Yeah, Brugasike, you big a what I can pass. Ya wonu Chineke okpuri oku wara na agba ya iro mekwago mwa yibe go no nga di ha azo location azo nkwa azo ukwa gibe na compound onye ozo ị na azo location nga ga eligo what wara na agba ya chere what is it nga oh nga ka Igbo bia ati mada o shi mi kana o shi mi kana on ga ko na o dey am position as I did at the same compound and you now do the same. You big them. Imo. What do you tag? Say ANAMBRA. Yeah, why ANAMBRA here me ga dey kwa ma o. Why ANAMBRA? Here me ga dey mo. Also let na compound. Also let na compound. Go sike. Why ANAMBRA ga ma sike? Why ANAMBRA kuru ji egwu egwu?
Imo. Thank God. Imo, Benito. Anambra. Anambra, give me here. Give me here. Anambra. Daddy Mondo. Oh. Daddy Mo. Stop good in it. One gas. Every metal gas. Hey. For what? Hey. Daddy Mo. Daddy Mo. Morgan. Dorota. So, ndị mmụọ bịa gị ọgụ na nlọ. Imo. Onye maka ma ogo onye kụrụ ya nsị. Ịma na ọnụ gị adịghị ezu ike. Imo. Imo. Ọrụzi mmadụ ka na-agwa okwu. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ, ịma na ọnụ kwuo, amaka ya esinyela ya aka. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ ka m ngebe ebe m na-eje. Nebo. Chama no Moliuba. Ne. Amona no mo. Àwọn bẹ̀rẹ̀ ni mo, àwọn bẹ̀rẹ̀ ni mo, agama àwọn agama tó kwa, agama àwọn tó kwa, ẹ̀mẹ̀rẹ̀ mo wá gé ni o. Elo onye mejisire go yote. Akpata gbara gị. Asị wọdụ n'ọwa akpata gbara m ya ekwe m n'ede at least ya nwa. Ngwanụ akụgbara ọjụsara gị na ahịhịa akụgbara. Ele n'ihe m tụga n'ọhịa, onye ọrụ gọọmenti enwere m connection to ime ọhịa. Enwetụ na ọwụ n'ọfịs lekwe m from AC to AC. Ọwụdọ akụgbara enwetụ nwaanyị jere m n'ooo. Ahụrụ nwaanyị Anambra nyere m n'ezuru ụnyaahụ. Ụnyaahụ m anyị nọ nga anyị na-esigo enyi bịa nwee little crash n'ime compound. Udo ahụ na-eme nwaanyị Anambra gbara m n'ihu ya daa pioyi. Kamgbe ụnyaahụ m otee m. Ezinụlọ m niile na-emewa ahụ niile na-eme pio ọnụ niile na-atọ mgbịrịgbịrị na-atọ m ahụrụ ahụ m niile kamgbe ụnyaahụ m atụgharị ka were shi ka na-eshi oke na-eme otule mbadamba were ote aghọọ m ahụ nye onye m metụrụ ọnụ ya na-atọ shinshi ṅụrụ mmiri ya na-atọ shinshi olu n'ụkọtụnụ ka m gwere brọsh tii n'ọnụ ya dị ka ọwụshi ka m gwọrọla gwọga n'ọnụ ya bụ ahụ emekata m okwedo m odidi mgbapụ kemis nwoke kemis si m na shima ime anyere m nga anyetara m shi nkịtị sa ahụrụ m ọ na-aka mma na anyere m shida na ahụrụ m na ahụrụ m ọwụ ya wụshi na asị shi mege wụsa m na ọ na-akara m mma n'ụdị ime fesara m na ime wụ ashid and na otu o chiri kwuo ya ọsọ ọchị nyere m ihe okwu buru ibu m si ya lekwe ngwa ha ya sọ n'ihe onye ahụ na-egbu mmadụ kamgbe ahụ niile atapara m ebili na-eshi m gadara n'ime ụlọ m onye nji gbapụta eji bili na-eshi shi ya were wee ihe ete m si mgbe m na-etele abụla abụọ m techapụ shi na ahụ m ahụ Anambra egbuole m Ihe okwu ntakịrị okwu m ga-ata ịga n'okwu n'ụwa asị nwogo mama awụlago ọ dị ihe mee ka m ga-ete n'ihu ama aga m agara ihe dị ka ablano ụshi nri ebe ọ bụ ihe niile shiele shiela ahịrị ablano erile pịaka m ka ise ga-aṅụrịta ihe dị ka mmiri ka isii ga-aṅụ tii abịa kọnsida bịa riwezie nri mgbe ahụ isi apụọla echefọ m na gị bi na ya na ma mfe iwe kwesị ndị ụmụ ụfọdụ kwa gị na-asị meri eri mkpụrụ ọnụ ka asụsụ si kụrụ anya n'elu si nga apụ ya na ọchịa isi ntịtịrị
ga kante. Letiri maka ndụ ọ n'isi gị ka ndị were shila. Asaba ni ma ọtọ na kishi na na-eme ihe. Nwa ma nnukwu ka mbe si na-agụrụ ma na-asị m na zeela ọnwa. Ama m si wa ọnwa nye m. Nwaanyị hụrụ otu ala anya ọsọ ihe mere mgbawawawa ru nga mgbabaga n'ime ụlọ m gụshi ụzọ gụgbara na-agache ma anyịra aha amadị m anamngwa hụrụ m ngwa Kwute n'ihi gị were anya ahụrụ ndị sadị mkpa ha ka m n'oyi. Were shigha ọma ahụ gị hụ ọnụ iji ekwu ka m buru ọnụ. Permission Spider-Man. Amusi mi ke nwụọ. Agawala m. Agala. Ya da jite ihe mere ndụ mmụọ fọrịkwa agụ. Nwaanyị anya rọhị mkpọkịrị agbọbịa. Iwa anọ ji ga-ekogide akpa ote monopọs atagbuo ogo. Katapila na-enwedị breki kwọrịakwala ngụ kwọpụ gị n'ime ya adịnụ. Ịbịa bi ịgwa m aga m ebu ọnụ. Ọ na isi gasa amakwa mma hapụ ya nyaahụ ya so gị n'ikwe. Aka obisakwa gị tapara na ha dị ote ma anya ka nwa igo. Ngaga lonja into your case. Lelele nga case gị lonjiri m into. Egbuelu ga-agbagbu nwaanyị ma maka chụkwọchị ga-akpọchi mmega nweta onwe m. Si na ọrụ na ahụpụcha m na ahụ m zọpụrụ ya ije maka chụkwọgide ala aka m. Mmega zọpụrụ iche ọgide anyị si 1 month. Ịchọ ga-ehu ehu nga ya ahụ gbuchi onye ọbụla mgbe m kwapụla. Ka gọọmenti kwụdala ụgwọ this month unu ga-ahụ ihe m ga-eme na ya dị. Ute dị mma ka m nụrụ anyị n'iji se m oyi m na-esisi isi. Ebe si ọwụnụkwa nnụtụ ọwụzụ ezigbo sisi nwaanyị Anambra si ọ na-esigbo ole m ebe